Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite nwa Adama. Anyị na-agba alụ. Asị ngachi tata bụ Orie ritere anyị ihe ọma. Anyị gbuo n'ihu anyị egbute mma, igbuo n'azụ anyị egbute mma, igbuo n'aka nri anyị egbute mma, igbuo n'aka ịba egbute mma. Asị m onye chụwa anyị nya daa. Asị na akakaka ya ma jijiji ya ma anyị na anyị ga-ejere obodo n'ara obodo. Asị m na aka ọna na-atụ nzu ama na-atụ unyi. Asị nke ọma ka meela anyị. Onye sị na ife anyị na-eme ama enwe isi, were isi onye anwa tinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise. Abụ m onye nnukwu onye nchụaja na Ugochi tubelu ọdịnala temple Oraifite na Anambra steeti. Anyị na-agbakwa afa, gbaa afa miri emi, gbaa afa nke ọma, maka na ana m ekwuriri osio nọọ afa bụ mbụ na mbụ, maka na onye nwawo spiritual lab. Na m onye amada ebe mmiri nọ wee bido mmabụ ya na ya ama ebe onye nọ wee kwụsị. Amatagoro ihe na-enye gị nsogbu, ahụ mara ka a ga-esi wee kwọnyanwụ onye ukwu wara. Nke a bụ ofu. Nke bụ anyị chọrọ ikwu maka ya bụ n'isiokwu n'ụbọchị taa bụ imebi ihe dị na ngwuru. Ọtụtụ ihe anyị nwa na-agba afa ngwuru na-afụ bụ ọtụtụ ihe wu ihe ji ndị mmadụ eji eje ana. Ọtụtụ ngwuru bụ ngwuru emebiri ihe ọdịnala gboo. Agwara m ndị mmadụ, ọ bụrụ na ị nwara anwa so n'ezinụlọ ndị ji kpọọ ofu ofeke na ụdị ọsọ ya were ofu afọ ọsọ ya wee na-aga, ịkpọrọ ya pastọ, ịkpọrọ ya reverend nke nwa, abịa na bụ unu jee gbuo ọjị, ọjị mmụọ, gbuo osi dị iche iche na ụdị na-alụ ọrụ ezinụlọ nwanne ha afọ a. Ụfọdụ ezinụlọ zọnye nsị na ụkwụ na nsị abọkị na ụdị na ha na-alụ ọrụ ezinụlọ. Ụfọdụ bụrụ ọfọ ndị nna nna jee suo ọkụ. Ụfọdụ mebie ihu mmụọ dị iche iche nwanne ha afọ a. Afta ka ụnụ lụchara ya, gịnị na-eme na manshọn ọkwụrụgo na be ụnụ onye riri eri. Ụfọdụ ụmụ ndị rụchara ya nọ taa, ha nọ n'ọgbakọ ya na-atazi nke bụ afụfụ. Ndị ahụ alụchara ụmụ ihe niile anwa kedu isi ha. Ụfọdụ je na-ebupụ artifact eji wee che na ọnya bụ mmụọ abịa. Artifact ahụ abụrụ onye nwa bụ mmụọ. Ihe bụ mmụọ nọ n'ala. Ihe a bụ ejirimalụ, the symbol of the deity. OFO bụ the symbol. Ka nkọwara ụnụ, maka na ọ na-abụ na nkụzi ma mmalị ka iji ihe mmadụ ma wee na-amadị atụ ihe ihe ọmarọ. OFO bụ osisi dịbalụ mgbe gboo. Ndị oyibo nwere ike ịkpọ ya staff of office. Ha nwere ike ịkpọ ya staff of office, ma ọ kpọọ ya afa sọrọ ha nụ, ma ọ kpọọ ya na ọ bụ mes ihe ọ sọrọ kpọọ ya. Na agba ochie, Moses bụ nyawa ọfọ ka o yuzuru na agba ochie, wee kụọ na mmiri kewa. Onye ọkwa staff ahụ o jikwa wee jee na nke Fero wee kwubie okwu, wee gwa Fero na ụmụ Izrel ya na ndị be ha. Ịghọtara ya? Mana enyi wee kwuo okwu ya bụ na agba ọfụrụ a, ndị wetara ụka ọbịa na ndị anyarị, mgbe ha bịalụ na ndị chere obodo a, ha bịa fụ na ya enweghị ọfọ, ha mee introduce n'ụdị nke ha, kpọọ ya staff of office. Staff of office nwere ike ịmụ ya nụ onye ahụ ikikere. Ihe afụ ndị igwe na-enwe nke ha, ndị gọọmenti na-enwekwazị nke ha, a na-akpọ ya mes. Ị na-anya na-enwe national assembly meeting na house, bụ whether house of any house of assembly or house of representative ma ọ bụ senate. Ị ga-afụ ihe dịka ị ga-afụ mkpọ. O nwere onye na-ebie, onye a na-ebie ka o si ebie akwa iri ugwu sef, ịmaragoro na
na ihe a na-ebu abụrụ ọdịnala ihe ka ebu. Nke Naijiria ị ghara afụ ya enweghị dịka coat of arm etu esi wee atụ ya. Ọnya ka ọ na-aghọ bịagoro eje dọbagoro ya na tebụl. O nwego tebụl ọ na-anọ n'aka ndị sineti ma ndị haus. Ka esi dọbagoro egoso na ọ bụrụ egwu ụmụazị ka nya bụ staafụ bụ. Now mitin ọbụla ọgbakọ ọbụla eme na haus, ọ bụrụ na that staff of office adịrọ, ịma na-egwu ọnwa ka ha pụtara na ihe niile ha mere ebe ahụ abụrụ ọdụrọ binding. Ịma na maybe in all house committee meeting ka a nọrọ, nzukọ ka a nọrọ, mana ọ bụghị ya pure sitting of the house. Ihe ọnwụ na-ekwekọrịtara wee tinye na voting kwucha the high, ndị sọpọtụ kwuo anyị, ndị ọzọ kwuo ni ekwucha ha na-akụ mbọ na ala. Ọ bụrụ gị ịghọtara ya. That staff of office anyị na-afụ dị na table, all the authority, the symbol of authority. Ọ ihe ọwụ asị ka m nwere nke ya ma wee mara atụ ihe bụ ọfọ. Ọfọ ezinụlọ bụ the staff of authority of the ancestors, and o nwere mmụọ nwunye. Etu a mesi na-afụ na gọọmenti na symbol belong to the national assembly or to the state assembly. Etu a ka ọfọ bụ na dị na Ngwuru nwere mmụọ nyere ọfọ anyị. Example, mụ nwa na onye mkpọtụrụ chi onye ụwa m tinye n'okpesi, o nwere ọfọ si enu, ọfọ chim, nchọ igburu chim anụ, ọfọ anyị adịdebie. Ịghọtara ya. Ka ngosi ụka ọfọ si wee buka ibu. Ọfọ na ala Igbo, ọgwụgwọrọ nwaanyị bụ onye ọrụ na-eyi ụzụ ọfọ, mgbe ọ nọ na nsọ, mgbe ọ na-egbu ọkụkọ, ọ ya emetụ ọfọ aka. Ịghọtara ya. Ọfọ a bụ osisi ọfọ nwere ndị iyi enweta n'afịa. Ndị obere, especially ndị obere, inweta ndị a n'afịa, o nwere ihe eji anọchi ya. Then igbuwezieri ya anụ, o wee chake. It take over time. Yes. Nwekwa nke bụ na ijelu n'obodo ụfọdụ ebe osisi ọfọ dị, enwere ọfọ achagoro acha, ọfọ a na-egbugoro anụ. Ịbịa agwaghị enwe ike, ọ bụrụ n'obodo ji ọkụkọ, onye dị nchaji agwaghị ihe ihe iwetazi ewe wanyeghị osisi ọfọ. Enweziri ike ọ bụrụ nke buru ibu ka ya awanye gị. Ọka ahụ ọfọ achagoro acha, ị na-egbuziri ya anụ, ọ na-adị more active. The more ọfọ na-eri ihe, the more ọ na-ebu, the more ọ na-ebute ike. Now ọfọ ndị nna nna nwere ike iwe ọfọ n'ogo na ya compound for centuries. Mgbe a na-egburi ya anụ, maka na ọfọ a nwere ike ọ bụrụ na ọfọ ndị nna na-asị na ọfọ Ngwuru, ọfọ ekwubiri okwu wee kwuo na Ngwuru a na ọnwụ ike abụrụ maka ha, na mmadụ ịnadụ nke ha abụrụ maka nke ha, na ha ga-enwe ogologo ndụ na ihe ọma ga na-emere ha, na ụmụ nwaanyị ha ga na-amụ nwa dịka ụmụ nwaanyị Afrịka. Like play amụrụ nwa debe n'ala, agịrị amụrụ gịnị amụrụ nwoke, amụrụ gịnị amụrụ nwaanyị, ọmụmụ eju. Ọ bụrụ ọfọ ọgbụgba ndụ. Chukwu okike abịa mana ndị hibere Ngwuru be nna gị. Ka mmakwa atụ, ụmụ Israel, o nwere ihe a na-akpọ igbe ọgbụgba ndụ, the Ark of Covenant na agba ochie. Jee gụọ ya na akwụkwọ Baịbụl gị. Gị na-ene m anya ka m na-ekwu maka ya. Akwụkwọ Baịbụl gị ahụ ị na-agụgụ. Ihe ebe anyị afụ ebe Chineke Chukwu okike abịa ma gwara ụmụ Israel gịnị dị n'ime the covenant ha na Chukwu okike nwere. Nke mbụ, the 10 commandment, ọ ihe dị na ya. And gịnị bụ 10 commandment? 10 commandment wụ ọdịnala. 10 commandment si ga-alụ na nwunye mmadụ ibe gị anya, ịfụ na nwunye mmadụ ọgụbaghị agụ. Ịghọtara ya. Ga-egbu n'ọchụ, ịfụ na mmadụ si ka igbuo mmadụ ibe gị. Ịghọtago. Ga-ezu n'ori, go name them. Ọ ihe dị na 10 commandment. Ha na Chukwu okike abịa ma wee nwee ọgbụgba ndụ na ha ga-ebi ndụ dị mma, na ha ga-edebe iwu ọdịnala, na ha ma emebi megide mmadụ ibe ha, na ihe ọma ha chọrọ ka o mee ha, ka o merụ ha, na ya mere onye ọzọ. Chukwu okike wee gwa ha na ọ bụrụ na ha debe iwu a, na ya ga-abụrụ ha nna, na ya ga-echekwaba ha, na onye ire apụghị ime ihe ọbụla. Na ụmụ nwaanyị ha ga na-amụ nwa izili dịka ụmụ nwaanyị Hibru. Onye ahụ ọgbụgba ndụ ụmụ ndị Gentile nwere utuchi ha. Mana abịa na ọdịnala Igbo,
ndị Igbo nwere ọgbụgba ndụ Chukwu okike abịama na ihe ga na-agara anyị ọfụma, mana e nwere ọgbụgba ndụ ahụ famili Ngwuru dị iche iche debere, nwekwa nke obodo. Mbọsị e hiwere Ngwuru a, ha nwere ike asị enwecha ọgbụgba ndụ a na ha ga na-achụrụ Chukwu aja, Chukwu okike abịama, na ha ga na-achụrụ ndị anjelu nke Chukwu aja ofu ugboro na ahọ ma ugboro na abụ in a year. Akpọ ya mmemme dị iche iche. Onwe nke a na-akpọ, onwe kamanụ, enwere igburu ana, enwere so many things depend na ihe obodo na-akpọ na ihe ndị obodo na-akpọ dị iche iche, mana ofu ihe a ga na-ekwu maka ya. Now mgbe ha bụ mgbe eji agodoro mmụọ, the entities of powers, ndị assign for that job, na mgbe eji egburu ha anụ. O ruzie mgbe ahụ eji egburu ha anụ a, ndị nna na-ebute ọfọ. Ọ bụrụ na ọfọ bụ nke Ngwuru, ebute edebe, wee godo nna, wee were ọjị wee godobe, were akpọkwu ndị egere na ndị mbụ, ndị anịkanta na ndị tọrọ ntọala Ngwuru ọgbụ tọrọ ọgbụ a, wee kwuo godoro ha sị ha na ha nwa bụ ụmụ na-agụ, ndị nna na-agụ ọfọ ka ụmụ ha, na ife ọma ga na-emere ha na Ngwuru a, na ha ga na-ejere obodo na-anara obodo onye chụba ha daa, na ụmụ nwaanyị ha ga na-amụ nwa, na-aga enwe ọmụmụ nwoke, nwee ọmụmụ nwaanyị. Ọfọ niile a ka ha ga-abụ ha gọchaa, ha edebe nsọ a na ha egbuzie ya bụ anụ ahụ ha na Chukwu okike na mmụọ na-eji chedo Ngwuru nwere ọgbụgba ndụ, wee kwuoro ihe dịtụ a ka ha ga-eji na-echukwu ekwe ahụ egbuo nya bụ anụ. Mgbe ahụ ha na-eme onwe ha concentration of powers. The anchor is the ọfọ anọ ka the power center, the symbol of the power center of the ọgbụgba ndụ. Ime echebezi ka ịfụwazie etu esi nwere oge nke ndị Israel ha ji ekụwa ark, that is kụwa igbe. Enidozi ike igbe now, mana that ọfọ symbol bụ na ya ka ọgbụgba ndụ a na-ejikọta onye ahụ the staff of office. Ọgọba ọfọ gọcha ọfọ ahụ, otie ọfọ a na-asị n'ọkwa etu a ka esi wee kwue ka ọ ga-esi mee na ọfọ na oshi, otie ọfọ na ala. Ịghọtara ya? Ya ka ụfọdụ famili ji ekpọta ofeke. Ọsọ na ewu man of onye nwa, na ọwụ man of God. Ihe alụ na-eme, eburu ihe ndị a ji tụọ ọkụ. Ụfọdụ esi na-eje na-ebupụ isi mmụọ dị na Ngwuru na be nna ha, ụfọdụ asị na-eje na-ebu ọjị na-eme nka. Ihe nke imesi ya gị na-emezie ịma ọnụ onye riri eri ka ịnwụ, na ihe niile agwara na onye ahụ problem na abụrụ onye ahụ problem. Ịmara, ọ bụrụ fọ famili mebiri ọfọ, unu ga-awachi ọfọ, godokwara mmụọ anwa, yọọ ndị okenye. Ihe ọtụ ndị mmadụ na-eme ewe abịa so ancestral curse. Ịbịazi iweru amaghị na ignorant gị na-ebo ndị nna nna si na ọha dị responsible. Ndị ụka ọbịa, ndị na-onwetara ụka asị na ndị nna nna gị ewe ekwensu na ha bụ demonize ha, ma sị gị kpọwa ndị nna nna nke na ndị nna nna nke ha nọ n'eluigwe. Kedu ka mmadụ ga-esi gwa gị na ndị nna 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 thousands of years from ya mother side from ya father side na onwere onye biri ndụ dị mma, na ha niile bụ demon? Ikwelu? Ọsọ kpọọ nna nna nke ya senti onye nwa, ị na-ekwu ya yọwara gị ayọ, mana nna nke gị werebere ọjị wee kpọọ nna nna gị si ya biko ha yọwara gị ayọ. Ịma ọ na ihe na-esi na nke onye akarịa ka mmadụ ga-atụ. Ụdị ezigbo mmadụ ọsọ gị bụrụ, ọ bụrụ na anyị batara n'ụlọ nwa gị na-ebe akwa, nwa nebo gị na-ebe akwa, kedu ihe ị ga-eme? Ị ga-ebu ụzọ sie nri binye relative gị before isizie ọzọ wee ọmụta ọzọ wee nye nwa nebo. Ọkwa eziokwu? Kedu ka o si adịghị ka St. Anthony of Padua, onye Italy na-akpọ nwanne ya na-abụ ya cousin ya, na-abụ ya yọwara ya ayọ, ọ hapụ nwanne ya na cousin ya bazawagowa onye isi ojii. Ọ dịka o kwere omume? Ọ ga-ebu ụzọ gboro ndị be ha bifo ogbogoro gị. Mana ịma ọ na ihe na-esi na nke onye akarịa, na ọya ancestors ahụ, their blood runs in you. They live in this environment, they understand you. Your cry touches them, but you refuse to do so. Si na ndị ọcha ka ị ga na-akpọ, ka ị kpọwaziri ha wee ruo ha many years ka ị dị kịta, how far ka ị na-akpọ ha ruo now? Kedu ihe kpọtara? Ndị Igbo ka anyị nachigatara ala, ka anyị ghara ịbụ ndị riri eri. Mmadụ agwazina na ndị nna nna gị wụ ndị mmụọ ọjọọ, mana o ruo November 1 o jee mee Feast of All Saints, ndị niile ndị nna nna ha, ọrọ ncheta ndị nna nna ha ka ọ na-eme.
n'ọdịnala Igbo anyị kpọọ ha ancestors ndị ichie. November 2 o jee na bere grand je kpee ekpere maka ndị niile nwụrụ anwụ, mana ọ sịkwa gị nna gị nwụrụ anwụ ga-akpọ ya onye eriri eri. Mana anyị na-eme omenala ndị Juu, ndị Rom, agwa gị ije kpee ekpere nke ahụ. Ha ya agwakwa gị n'ụbọchị a na ndị nwụrụ anwụ nọ na pọgatrị ya ayọtara gị ayịyọ. Asịzie gị na nna gị nwụrụ anwụ ama ayọtara gị ayịyọ, ikwere na nna gị owo m ekwensu. Ekelekwa m ụnụ. Ihe m na-achọ ịkọwa bụ ijiri aka gị jee kota ebu na ebu agbawa gị, ijiri aka gị jee kpọọ ofu ofeke ka ọ bịa na be ụnụ bịa metọọ ihe ọdịnala dị na ngwurube nna gị. Ị mara na ị ga-ejikwa aka gị ekpowe ya, ịghọtara ya? So ihe ị ga-eji aka gị mewu ịmara ụgwụ na ngwurube nna gị bụ ngwuru ebe emetọrọ ihe ọdịnala dị na ngwuru. Fụta ndị okenye kpọọ ha aja afa. Ị nwere ngwuru ụfọdụ ya pụta tasị nọ ndị ichie na ọha nwa dị responsible. O nwere nna na-ewere ọjị bidogo na nna gị ma ọ dị aga ọfọ si ka nwa ya kịa. Kedu ka o si dị gị ka ndị nna ha ọ na-aga ọfọ ka ha megide gị ma ọ na ha emere ihe ọbụla ha mere in their own time imegide gị? Ihe niile ha mere ụbụ ụgbachi anaba ka ụmụ ya kịa. Ọ ihe o mere, o nwere nke o mere wee megide gị. Mana ka m gwazie ya kpatara iji ata ahụhụ. Ihe iji akụ ọta bụ ya own ignorant. Jee gụọ akwụkwọ Joel 4:6 ọ sị my people is suffering because of ignorance. Ihe iji ata ahụhụ because ị mara chi gị, ị haziri ihe dị n'ụzọ gị. Kama ihe enwetara ihe niile ndị ị haziri bụ nya na-ewetara ihe mgbu. O wetaziere ihe mgbu ahụ chọwa onye ihe blame n'ọnya ọ dị responsible. Mana ọ because ị haziri ihe dị n'ụzọ gị kpatara ihe ji ahịa gị ahụ. Bido taa hazie ihe dị n'ụzọ gị, kpọtuo chi gị, respect your ancestors. Ka m gwazie gị ihe ịmara ụfọdụ ọrụ ezinụlọ ị na-abịa ijelụ a na-abịa alụ gị na-akpọ ndị ichie aja afa bụ na ị na-agụtakwu ọkụ na-agụkwasị onwe gị. Ime ihe mere ọnọdụ eto ịbụ nna na-agba mbọ maka ọdịmma ụmụ gị, nwa gị wee tonite wee sị na ọ because of n'oge nwụ nna ya mere o ji wee bụrụ ogbenye. Ọ dịwala bụ yes, mana gị bụ nna mere ihe niile ị nwere ike ime maka ọdịmma ụmụ gị. Mana ndị ụtara nwa gị achịkọtara ọ na-ata afọ ọsizie n'ọgụ nwa bụ respons. O nwere nna agbọrọ mbọ maka ọdịmma ezinụlọ ya. Etu a ka ọ dị nne. So ọ bụrụ na ndị nna nna anyị ha agbago onye ha mere kwụsị, ịbịakwa bụ gị nwe ya ịzọdo okwu n'ebe ha kwụsịrị wee mere gaba. So ọ bụrụ na anachighị azụ ịma na ọ because of na ịmara ọdụ onye bụ chi gị, ife idoro chi gị, ị haziri ihe dị n'ụzọ gị. Ndị okenye nọ na ngwurube nna gị, ndị tọrọ ana ngwurube nna gị, kpọọ ha aja afa. Onye na-asịdo gị je kpọọ ndị ichie aja afa, ọkwa ịma na ndị ichie a zọrọ ana bie ndụ wee wube datu ngwuru anwa ebe ahụ iketara asị ya inheritance. Ọka ịma ebe ọ nwụ na ịma na ọha ketara ya asị inheritance zọtụrụ ya, ị ka na-azọkwa ngwurube nna gị. Kedu ka o si adịdị mmadụ na-asị gị kpọọ ha aja afa mana ọha azụtara ebe ahụ data inheritance agha ga-enye gị asị n'obi. Ime ọnụ ọnwa ewu hụ na taa nọ nwụọ nne ya la. Ọ mgbe ị bịara na-akpọ nna gị ajọ mmadụ mana ị nọkwara na ngwuru akwụkwọ anị ya o ketara ọ tara afụ. Ihe nna onye Igbo natara ikwezina ka ị bụrụ onye riri eri, ikwezina ka onye ọ na-aghọrị gị. Hazie ihe dị n'ọdịnala n'ụzọ be nna gị. Ikwekwana ka mmadụ ọbụla bịa bụrụ ihe dị na be nna gị jee tụfuo si na ọbara uru. Na onye kpọọ ọbịa mkpọkọrọ ndị ire were egwuregwu. Ihe agwazie ihe onye a na-abịa alụ ọrụ ahụ ezinụlọ a na-eme. Ọ pụta ọsị na ụnụ nwa bụ ndị nwe ngwuru sị na ụnụ achọrọzie ihe ọ na-agwa the spirit. Na ụnụ nwa sị na ụnụ achọrọzie dị afọ na ihe ụnụ gwara ya ka ọ na-eme. Ime ihe ọ jikwa ihe ahụ ọ na-agbara onwe ya, ọ nara owere akwadochuo onwe ya n'ọkwa ihe unu metara na ihe unu gwara ya lụọ ka ọ lụrụ. Ịfụrụ ya ọ zọrọ onwe ya, ụnụ nwa na-enwe mpịawa azụ. Ihe m na-achọ ịkọwara gị onye Igbo na-ege m ntị bụ mezie ihe dị n'ụzọ gị, hazie ihe dị n'ụzọ gị ka o wee kwudoro gị. Ọnwụkwa ajụjụ ị nwere n'ihe a nkụwa taa ime ka mmalụ maọbụ ihe ndị kụwagoro gboo maọbụ ihe ọnwụ na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, send a message na 08055783772 ụbọchị tubelu Oraifite. Ị ga-ejikwa afọ nweta na Facebook. So ihe na-achịkọwa bụ
ọ bụrụ na ngwurube nna gị ewu ngwuru ebe mebiri ihe ọdịnala, ị nwere ike ime agbụrụ m gburu onwe gị na ya bụ ntaramahụhụ ji okeke bụ oke afọ. So ndị gburu onwe gị so that ihe ndị a ghara ide emezi gị affect, na ọ bụrụ na e nwere ọha zuru me ekwekọrịtara, maka na ama na anyị ekwekọrịtara ya enwe ndị ya asị na ha na-eje ụka na ha egwọrọ. Ịbịa gburu onwe gị ka idebe ude ka ịpụta ihe, maka na adị ụka ibe nwanne ọ na-agụ afọ, ọ na-agụ akwa. Ya gazie, daalụnụ.